Hi, hello, good afternoon. This is Ezemo Ihaichuku Anyanwu, and I'm here to tell you about something I know you will like. This is the Igbo calendar, Oguga Fondi Igbo. Igbo calendar, Oguga Fondi Igbo. Are you an Igbo man? Are you lovers of Igbo land? Are your ancestors from Igbo land? And you want to understand the culture, tradition, and spirituality of the Igbo people. Now, this calendar will go a long way in helping you. In fact, that is what it's all about. Because in our cosmology, our calendar speaks of a complete circle of a full year. And in each month, there is one celebration or the other that defines who we are as a people and why we do what we do. We believe that we are 100% spiritual beings. We are also 100% physical beings. So, for us as Igbos, this calendar goes a long way to explain. So, we have this calendar, this small one, and this big one. And both of them are for this season that we are in. You can see it is in the big one it is written 2021. So when our year will be starting, for many of you that believe that today being the 31st of December, that the year is coming to an end. But for the Igbos, no, our year is not coming to an end. In fact, we believe that there is no end, it's a cycle, but it keeps rotating. So at the end of the day, we are still in the old year. And then we might be entering a kind of a new era by sometime in February, middle of February. So this calendar will explain more. It talks about the 4 market days and how our life, reflects on the market days. If you look at the calendar, there are so many things that are written. Many of these things are explaining the days, the market days, and how important they are. And if you look at this flag too, there is a lot of explanation about the colors. If you look at the cap I'm wearing, you will see red, black, and white in this cap. This is what is known for Igbo. Then you ask yourself, what is this standing for? This is Anikenga, and this is also the sun. So this has a lot to speak about who we are and what we are. So we are encouraging people to get this calendar. For those of us who are in Europe, US, and Canada, this calendar this big one is 10 euros, and this one is 5 euros. And then we can post it to you anywhere in Europe for 7 euros shipment. Anywhere you are in America, we can also send it to you for 10 euros. Or Canada, we can send it to you for 10 euros. So, and the buying there one, the quick can say, we are here, or for the Igbo. Here, Jimani. Here, neighbor, he covered here, hearing Basalo Medaland Igbo or Naland Igbo. Kowaki was a go more, Kowaki Hana go, Omo will happen to Hana go. Makan would he go, only Hana go, and Hana go, go more, one mother more. Ịkpakarịta nkata nwee mkpekọrịta na ihe a ka a ga-eme imere m nka mere gị nka. E nwere ihe ndị Igbo na-eme si ya n'ịkọ ugbo ruo oge a ga-abụ ya abụ. Ihe akwanụ kọwaga ihe ndị Igbo jiri eji aga maka ile ihe ya echaga ọbara ọ nọ n'okpu m, nke jiga nji nọkwa n'okpu nkwụ, nke echagakwa ụcha nọkwa n'okpu nkwụ. O nwere ihe ha na-akọwa ihe a na-akọwa na-ekwu ebe a ihe n'ebe a wee kenga nke a wụ ihe agụgụ afọ nke ukwu nke a kwara nke obere ebe kwa na nke obere ị ga-ahụcha ihe ndị nụcha ya na-adara ihe ndị a niile nwere ihe ndị ha na-akọwa. Anyị ji ihe a na-akụziri ụmụ anyị na ụmụnne anyị ihe. Ị nwere ike ego ya dowa ya, ọ wụrụ ihe ncheta, ọ wụrụ ihe ị ga-eji enye ụmụ gị ma ha too. Maka ọ dị mma ka omenala anyị funara anyị, ọ dịkwana mma ka ihe anyị na-eme ihe eji mara ndị ya nwụ ọhịa mere anyị ji pụta si ka anyị kwado ihe a kwadosie ike ụmụnne ọ ga-adịkwara na mma. Dịkwa ka si kwuo ọmụ a
eze mmụọ ihe anyị chukwu anyanwụ asị m ya gaziri nwoke gaziri nwaanyị onye ego ihe a ọ ga-abara ya uru ọ ga-abara gị uru afọ nke anyị n'ime ya bara gị uru afọ ka na-abịa abịa bakwara gị uru n'ọganihu maka ọ ihe ncheta ọ ihe eji eme aka ọ ihe eji eme nkụzi asị m ya gazirikwa ndị be anyị ndewo